Good evening, viewers. O nwere ihe nchọrọ ịlụtụ aka ụzọ ihe nọ nchọrọ ịlụtụ aka tata. Mana o nwere ihe dị iche n'ụzọ ihe na omenala, ọdịnala, ọdịbendị na ikpere arụsị. Ọ bụrụ na ị maara, ọ bụrụ na ị ga-akọwanwu ihe ndị a, iji gwa anyị ya na ga-etunye aka na ebe a na-ebinye aka. Omenala, ọdịnala, ọdịbendị na ikpere arụsị. Ọ bụrụ na ị maara ihe dị iche n'ụzọ ihe na n'ụzọ ihe anụ nwa, jee n'ebe a na-ebinye aka ka ịkọwala anyị omenala, ọdịnala, ọdịbendị na ikpere arụsị. Ndị be anyị, ndewonu, mgbede ọma, ndewonu.